Choosing, praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Humble sister Onyemechi Ogoke. Alụrụ dị n'ụmụdị m ike duru mana my branch wo Naze Owerri. Ebe ahụ ka m si bịa crusade. Onye nọ n'ahụ ga-asọfara m cancer of the womb kemgbe 2 years. Kemgbe 2 years ahụ kwana after operation last year. Ike agwọ m na dị weak mgbe ọbụla na-efe ntị na dị weak ana m eri anything to the extent ana m ebili oles ma mmadụ kuliri m ana m ejije ị na-ajụ m ajụ enwe m strength imepe ọnụ kwu okwu mana taa ana m ekwu okwu n'aha Jesus. Mgbe m nọrọ ụlọ onye iro m gwara m onye si ya onye iro mama m onye iro m gwara m si na nche na ma survive wala na nke a mere ni na survive wala na mbeti nsi ya am choosing na survive wala m na Jesus. So can ngọta gị ọfụma ọ dị ka a jump isi na cancer mere gị oge imecha operation ọ dị ka ihe niile ọgwụgwọ na ndụ gị ka ezi ihe isi mere nụ. Cancer mere m after the operation abịala m theater 2 times. After the operation ana m agakwa ana m eri ihe ana m ekwufu okwu enwe m strength mana dịka m bịara echi ji ekpe ekpere mention my case. Ike abata m n'ime mbido si ebe m nọ jụkwụ m gara ije bịaruo ebe a. Praise the Lord. So ihe bụ ụnyaahụ ka o mere. Yes. Ụnyaahụ na echi gara aga. Oge pastor kwubiri okwu. Ka iwe binye were nwe onwe gị. Cancer wee gbafelu. Oh God of choosing. Aghọtabụ m ya mbụ na aka ndị mechi ọnụ. Ngwa kọrọnụ Chineke choosing aka clap unto God. What a mighty miracle that God of choosing has done. Even yesterday when the pastor ministered. Thank you very much. Yes, go ahead now. Many people are going to offer the number of people. Nime word for Gyno FMC. Ndini the same case with me. Hani ne wura won. Ona ni wonye jokuya. Because of this grace. God of choosing you. Nani wonye jokuya were so we puta. Leva wedding to the land to ta. 10 people were on him. Just under up on a phone and I can't wanna. But he did not make a lechine, Conyamina can do not land into no potita. Ah, Jesus. Amen. Thank you, Father. And what a mighty miracle. Junction. Anna make a lechine. Onye ziputara our daddy G.O. Oh, easy. Oh, Christ kind no akụkọ ya. Mana Jesus Christ wara Chineke dị ndụ. The God of choosing. The God of now. Ewe wepụtara anyị our daddy Pastor Lazarus. Chineke wepụtara this pastor. Dịka nyere grace ya. Grace ya ga-anọgide n'ime ntị ya. Nọgide n'ime ya n'aha Jizọs. Amen. Ka ha bụ ndị niile za bụ ndị nro ya ndị nro nke choosing. Ka ị na-plan I bring this ministry down. Ana m asị ka Holy Ghost fire bring them down n'aha Jizọs. Amen. Ka Chineke nye ya more grace. Nye ya more power. N'aha Jizọs. Amen. At this junction, ana m asị G.O. ị ga-make heaven at last n'aha Jesus. I wish my family heaven at last in Jesus' name. Even all the choosing worldwide, heaven at last in Jesus' name. Amen. I and my family heaven at last in Jesus' name. Amen. Cover my
my testimony with the blood of Jesus. Blood of Jesus Christ. Hey, testimony card the egwu. Kwara no Chineke Chizinaka, clap unto God. Ebidozi m ghọtaba testimony of more God sin and ndị niile mere